ndị be anyị ife onyonyo anụ nwụrụ na-afụ ebe a bụ prezidenti na-achị Naijiria Tinubu ka o si wee visiti Benue steeti na kọmuniti anụnwa a na-akpọ Yelwata ebe anụnwa ndị Fulani dakwasara otu kọmuniti wee sụọ ofe akwụ wee gbuo ofe egbu wee mụka ife ọkụ na ndụ nke bụ na ndị fagburu ebe ahụ rucha 200 mmadụ fagburu ebe ahụ mbụ ndị Fulani na onyanwa ka o ruru na June 18 mbụ Wednesday 2025 aka na-achị Naijiria wee sị ka o jee na ya bụ steeti ka o jee berie alụfa ma fụkwanụ ka ife mere ebe ahụ si wee mee wee na-akọwa na ka ọ na-eje njem anụnwa na kafa pụta na Lafia Makọdị dịka fa na-ejezi ya bụ Benue steeti o wee bụ na nnukwute mmiri zoro ebe ahụ nke bụ na moto ya na konvoi ya na fa atọzikwara n'ime mmiri na fa atọzikwara n'ime ide na-akwụzikwa otu ebe nke bụ na ọtụtụ ndị mmadụ nọ na kọmentị wee na-akọmentị ọtụtụ ife mgbe ahụ ife anụnwa na-eme ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ọ bụghọdịrị mmiri iburu Tinubu ka a na-ekwu maọbụ mmiri iburukwana taya moto ya maọbụ ka ọ fụ na obodo ọ na-achị na aha alụ ụzọ alụ n'oke esi wee kwụwa ụmụ akwụkwọ n'ilo maka na ya bụ Tinubu na-abịa ti mmiri wee jide ụmụazị mmadụ wee na-amagbu fanọrọ ebe ahụ na-efere ya aka na-agụrụ ya egwu nke bụ na ọtụtụ ndị mmadụ na-asị na na-emezi kaniva na ọ bụkwa na ife aṅụrị ka a na-eme na ọnụohe ozu ndị mmadụ nwụrụ ka ọ bịara ibererefa nke bụ na akpọpụtara ụmụ akwụkwọ fa were ya bụ mmiri na anwụ wee nọrọ ebe anụnwa wee na-emekwana ya bụ prezidenti welkom na ife abụrụ ife aṅụrị ka a na-eme na ife iru uju ka a na-eme n'ọkwọ n'isi ndị mmadụ bụ ife dapụrụ ife na ọgbọkwa eburu ozu onye ọzọ ọ dịka egbu ukwu nkụ ebe ụfọdụ nọkwa na kọmentị wee na-asị na nnukwute mmiri anụnwa zoro n'obi ndị ahụ nwụrụ anwụ bụ ife melu mmiri anụnwa ji wee zoo etu anụnwa n'ọka ya bụ prezidenti marụ na obi adịghị fa bụ ndị nwụrụ anwụ mma n'ọka ọ marụ na ntụ esi wee wakpo fa n'obodo fa na ọ dịghọ mma ebe ụfọdụ na-asị na ọ bụ na mkpụrụ obi ndị ahụ nwụrụ anwụ na fa ka eburu taya ya bụ moto Tinubu ọgbọkwanụ m ụkọ n'ọkwa ifefu na kọmentị ka m na-akọrọ unu ebe ụfọdụ na ebe a na-asị na ọ bụrụ na idibuje ya bụ moto fa na ọ na-aruo nke anụnwa ọ maa na obodo ọ na-achị na o kwesịrị iwepụta more effort ka e wee dozie obodo ka obodo dịkwanụ mma na mmiri anụnwa zoro bụ ka o wee gosie na ụmụ ogbenye na-ata afụfụ na mmiri zoo na ụmụ ogbenye ya na mmiri na-ebukọrọ ifefa na ilo obe aga na nwa onye na-aga n'ilo na mmiri zoo ebe ụfọdụ na wee na-asị na ka esi wee kwụwa ụmụ akwụkwọ n'ilo fa wee na-efere ya aka na-agụri egwu na ya bụ ife adịghọ mma o nwekwara ebe amapabachara posta ndị patifa nke bụ na ndị obodo a yutu obodo a jere ebe ahụ wee dọkasịcha anya bụ ife si na abịaghị ebe ikwu okwu ife pati na ọ bụghọ pati ka a bịara na ife abịara ebe a bụ iberiri ndị nwụrụ anwụ na si kedu ka fa ji wee jee were posta APC kasị n'ogene si mapabacha ebe niile na abịara ime ife pati ka abịakwa na iberiri ndị nwụrụ anwụ o wee bụ na-eme ka ndị mmadụ mata na ka Tinubu bata n'obodo anụnwa wee jekwanụ na ya bụ hospital ebe edebekwanụ ndị nke merụcharụ mmerụ ahụ o ji visiti fa ndị nke ndị befa nwụrụ ahụ nya ndị yicha akwa uju yi brak ma ndị nne ma ndị nna fa ju n'ilo wee burucha akwụkwọ n'aka wee na-ebe akwa na-eti mkpu na fa nọ n'ife iru uju na fa nọ n'ife mwute ka ndị Fulani si wee bịa na-egbusisi fa n'obodo fa na gọọmenti nabakwa ya bụ ife anya na ya bụ ife adịghịzikwa mma na fa ya nọkwa n'obodo fa n'ọpịa mkpụrụ amụ na onwekwa na ife ndị mmadụ agha afụfọzikwana na nke ikpeazụ a ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ntu aka na-achị Naijiria si wee jee Benue steeti anụnwa na kafa si wee fụ ya bụ ife na ọ bụrụkwa na ọ bụ ọchịchị obi ya ijekwana ya bụ ife na nke a bụrụkwa nke izizi ife a na-eme nke o ji abụkwana nke abụọ na ife kpatara o ji wee jee ife abụ na onye isi ndị ụka ndị Katọlik chọọchị a na-akpọ Popu Leo nọmba 14 nọ maka na ya bụ popu bụ ife kwuru okwu gbasara ya bụ ife n'ihu akwụkwọ na sinsi ahụ ife a mere mbọsị ahụ ife a mere na chi ya eforo a na-eche ka ndị nọ na ọkwa kafa kwuo okwu na onwekwa onye kwuru okwu nọ mgbe onye nke bụkwanụ Popu Leo pụtazi wee berigharị ndị Benue steeti ife anụnwa metụta wee nọrọ ebe a wee na-ekwu n'ọfa bụ ndị Katọlik chọọchị bụkwa na ife nyelu ndị anụnwa fa wakporo wee gbusisia ụlọ dịka esi wee na-egbusisi fa na ndị ahụ bụkwa ndị gbara ọsọ ndụ fa ndị Katọlik wee nyefe na ebe fa bi ndị Fulani wakpokwafa ebe a wee jee gbuo fa onye ka popu kwuchara ya bụ ife o tegha aka onye isi ala na-achị Naijiria wee gbasa ozi site n'ọnụ onye ọ na-agwa okwu ka ọ gwakwana anyị wee na-asịzi anyị na ya gwago ndị igwe na ndị gọvanọ na ndị na-achị obodo ahụ ka fa jee eme nzukọ mara ife na-ese ka fa kpezie wite ndị Fulani kọọ ife ọ kọrọ ebe ahụ kọcha onye ka ọ irukwa kịta anụnwa a na-akọwakwa na ya bụ prezidenti jikwazi ọkpa ya wee jebezie ejebe ka o jefụkwa n'ife na-eme ebe ahụ ọtụtụ ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na fa na-ekenekwanụ popu ndị Katọlik chọọchị
na ọ bụkwa na oyi esi etu a wee na-ekwu ya na sị marụkwa na Naijiria ya dị mma maka na okwu ha kwa anya ndị na-achị anyị fesi n'ụla tata mara na ntụapụ okwu kwurie na ọ ka kwubie na ndị mmadụ ya dasị o bụzikwa obodo ị na-achị ka ife nke a na-eme na ọ ya bụkwa maka ya ka aka na-achị Naijiria ji wee jebe Benue steeti ka o jee visitie ndị anụnwa aka na-ekwukwo nke Benue steeti na-ekwenụ nke ndị Fulani jekwa n'Enugu steeti jekwa gbuo egbu onwebekwa ife ekwuru gbasara nke ahụ amakwanụ m ife na-eme n'obodo a na ndị Fulani nwezi obodo ka one ndị nwe ka a kọwara anyị ka anyị mara ebe anyị kwụ akwụ abịa na nke ebe anụnwa konvoi na-aga Tinubu bịa na Benue steeti ụfọdụ ndị mmadụ nọ wee na-asị ka ndị mmadụ si wee pụtacha n'ilo ma ụmụ akwụkwọ wee na-ekene ya bụ onye isi ala na-achị Naijiria na ife a abụghị ife ọṅụ na ife a bụ ife iru uju ka a bịara na ka esi wee kpọpụtacha ụmụ akwụkwọ n'ilo a na-ekene ya na ife adọkwa ka ife aṅụrị n'ọkwọ ndị mmadụ ka a na-ekwu nwụrụ anwụ na-abịakwa ime kampen wee sị ka m wetara unu nọọ ife na-afịa n'ihu akwụkwọ na ụfọdụ na-asị na ka esi mee nke a dị mma ụfọdụ na-asịkwana na ka esi mee nke a na ọ dịghọ mma mana ụnụ mana ọ prezidenti n'obodo ọbụla ọ ya abịa ọ bụgodo ife aṅụrị ọ bụ ife ibe akwa na-aya ewe kọm ya ọ ya bụkwa ife m ghọtara ebe ahụ ekene m unu